Dada Bishop, personal me na ekele. Lema bag. Some na me ire fe na, some na me ire fe na. Some na me ire fe. Wa bingo mo na mo gajire fe. Wa bingo mo na mo gajire fe. That means e ka na ekwu ụka. Gajire fe, madam, e man E ka na pampa. Tebrilem ge. Gajire fe. Abingo mo na ga we klata. Gajire fe. Onye riri. Ma bere gi film de shapo. Esa ga dan liga. Afternoon, Bishop. Belanga before. Mba. Huh? Mba. Okwe mani ha wole na me ba ga ba ni ho akwodum. Yes. Aya wore phone and when na get billion to get like. Power tap wa kwa no. Enya bupo cha on the way phone on bupo cha on there ma ho of ma. Remove that chair there ma ho of ma. Ogwa ka ngwa ka wepo cha ho there wepo cha ho. After you wepo cha ho there. Enya bia nro of ma prof ma na screen. Yeah, Meshilata to Pano Poga, Meshilata to Poga. When Nagi Burano na slaughter. Nago Burano na slaughter, Kessam home, Nago Buano. Mba. Huh? Mba. Nage Buano. Mba. That would have fun with it. They phone now Honaka. Get us ragi me. Huh? Get me. What up? Attack me. Esh, the way for now, ni who let my yapa. The way I knew who you want bingo. Aha, Define Juku. Fine, you took me one year back. I went Enugu State. Suka. A pen and suka. Enugu Ezike. A pen and Enugu. Waiki. A balarambo. Mba. You won't yoshi. Mba. Nigga na got endo. Mba. Nigga na got one. Yeah. Donna. Guinea Bruha. Hayararu. Gene Kahajara more. Kebe from Sayaraho. Nna m nwere oge m kapịrị mpe mana nne m yara malaria ha bụ egwu. Hell, nage ma onye nago. Donna. Chai, Donna. Mwana amaghị nne ya. Nne gị sọ gịnị gburu ya? Ọ ya malaria just nwụọ. Ya wọrịa anwụnta. Ndo. Chai. Family. Mosquito. That's why you bring ahụ. Gị hapụ ya yele make anọ si here. Ọ dị ka ịchọ ka butu oge here na. Oh, my worker be na agwa m. No, you're getting. My worker onye na-arụ m ọrụ. Your worker, then you can't tell her and keep quiet to make interview. Ọ pụgo na asụgo m enu pọpụ. Nwokorobịa anwụnta gburu nne ya na family ya. Ịdị afọ ole? 28. Ị ji apụ ihe ọpịpị? Mba. Ị gbala ashawo mbọ? Mba. Aka gị ọ na-anọkarị gị na-amụ gị? Mba. Ị gbala aja amụ? Agbara m aja m. Ị gbara aja amụ, ọ gbara na mkpụrụ ya? Mba. Ị ji ala ya ala?
Aghọtara kwa m ka iji akpụ aja amụ gị akpụ iji akpụ aja amụ gị anyị na-akpụ ya akwụ na-akpụ ya akwụ. ịtala akwụla mbụ Mba. iburula akwụla n'ụzọ iburule nwaanyị n'ụzọ mbụ ga-ata Mba. achị mkpala abụghị kpụrụ ya akpụ Anyị na-akpụ ya akwụ. akwụkwọ oji atọ gị Mba. emere gị adopt Mba. gịnị ka ị na-arụ M na-ere phone accessories. ị na-ere gịnị Phone accessories. ka ebe isi na wọchị anyị Ghana. ebere gị ugwu Ha ebere m ugwu. isi amụ gị ọha ka isi amụ isi tọọchị ka ọha ka isi pen cover biro cover Aghọtara m ka ahụ ọfụma. isi amụ gị ọha ka isi biro cover ka ọha ka isi amụ isi tọọchị Isi touch. I chum that touch from you here. If you are not serious, you get out from this place here. I chum that touch from you here. Kraga brishi amo touch bianga biata koshikiremeze. Na mama jackie or through jackie keshi to email. Branga be from me. Ukrobia brishi amo touch ndị nche ife ntela mbụ Mba. ịma nri eshi Mana machọrọ m ụtọ ahụ ọfụma. Ama m esi mana adị m like isi. Ọ na-afịa m ahụ. Mana ama m esi. ebe onye nọrọla ụta aka ịgba ncha mbụ gị na nwaanyị a nọrọ na WhatsApp ga gbama ncha ga anyụ Mba, adị m emekwa udo ya ahụ biko. ịtala nwoke ibe gị mbụ Mba. ndị na-ata nwoke ibe gị ha akpọọla gị oku mbụ gị eze ha Ma akpọnụbekwa m. ha derele gị Mba. ụmụ nwaanyị ole ka ị tarala 8. Pelero sana. Ese 8. ịnọ 28 years ta ụmụ nwaanyị 8. Ese me ha. Ịnọ 28 years at this your age ga were ụmụ nwaanyị 8 ta nwe nke kwuru gwushi ga ese me ha. Nketa. Ese ị ga-awụ n'ọnwa mkpi. Ịtaga nwa witata kwula bypass ka bịa nga m jụọ aga ga ese me ha. Ya dị ka ọwụ ihe that's on ocean opera. Bere gwa me ha. Ịnọ 28 years ataga ụmụ ha ataga ụmụ nwaanyị ga ese me ha. Both hit si kwaba ma unu no kwaba ma hunu ka nwambi 28 years young boy dị ka gị ga chọọ school na ọ ga-join gị were ya ataga ụmụ nwa were ya ataga Otele kesi me ha 8 women I were that opportunity by university go 6 years course of 4 years ịma ihe ọ ga-awụ nwa binge bịara nga bitri me ha ndị agadi nwaanyị so na ndị tara Mba. What age ka ịtaga ihe? 25, 24, 23. Ọ na-eleghị na-agba ha ata ha. Eleghị na-agba ha ata kịsị mee. Ọ bụ onye m na-eme enyi, ọ bụ na ọ wọkụrụ, aida m wapụ, ọgụ wapụ. Eleghị na-agba ha. What do you tell them? Gị bido tama ha. Ngwa gị na nhụrụ n'anya na ngwa gị na nhụrụ n'anya gụnwa ọ bụ na ịdị interested anyị mebe enyi. Mana ọ bụ na n'anya. Ịhụrụ ha n'anya ga-etazucha ụmụ 8. ọ bụ na wọkụ. Dem you nwa bingo. Dem you bịara nga bịa gwa m sị ịhụrụ ha n'anya ga-etazu ụmụ 8 na-adị nke ukwuru gwusie. Nwokorobịa ọbara nkịta dị ukwuu nwa bingo nọ n'ime
Ija ata ije eji okpu. I'm not do. Ija ṅụ ara. I'm not ngara. Ara ke kpakowa kan rele ke ka like ṅụ. Cake. Ara ke kpa. The left one. Ara ke kpa ke bi suru mbeke o ya ke na like ṅụ. Yeah. Nwokorobịa ọhụụ aka lefty. Ara aka lefty. Ara aka lefty. How many minutes can you na-aṅụ ara? Let's say 5 minutes. Responsible ọṅụ ara. Ebi, cover 17 ya ọgwụ. Ele nga ị na-ata ụmụachị ndị a? Na bim. Na be gị. Gị na enyi gị nwoke ọ nọọla otu ataka otu nwa? Mma. Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti? Adum eti mkpu. Ije eti mkpu. Genotype ọ gị? Blood group gị? O positive. Ọya kpọọ nọmba gị? 0554. Na-eme ọsịsọ. 0554. Which number should I give it to you? You want it to Fabulous and bring it to where we use? Be fast with me here. Kpọọ nọmba gị? +233. Show me about 554 70 44 91. You want your bed? I'm in Enugu State in Soka. Congrats. Okay, man, here I got a new dum.